ndị a bụ ndị na-achụ efi ndị Fulani anyị nwetara n'ime ọfịa mana onwe nwa na-ele efi ha bịa kpọọ ya ka ọ bịa golo efi n'ime ọfịa onwe nwa na-ele efi ha kpọta ha bịa ka ọ bịa golo efi ọ bịazie ka o golo efi afịa bụ Chikanso na onye ha bịa ka ha kpọọ ka ọ bịa golo efi ọ bịazi igo efi ha wee ha mụpụtezie n'ime ọfịa mmadụ ịnọ bụ AK-47 nyanwa gbawazie gbana n'ude wee kpọwazie anyị so mgbe anyị jipụtazie n'ude ha ma gbawazie anyị egbe mmadụ taa bụ ndị anyị nweta ndị ọzọ gbaa ọsọ so anyị chọrọ ka anyị ha ga-eruga to SARS so nọ nke anyị fụ na-agụ azụ Odumodu ka anyị nwetara ya so nọ ka unu mara ebe onye ọbụla nọ ya na-enye information na information matters anyị nwetara ha n'ime Odumodu ha bụrụ nwa be anyị ọgbanarị ha daalụ